si ezi ozi m ihe m na-emewu ilezi ya anya ọma ị ga-ama na eburupụta ụwa otu Chineke siri kee m so and nwa agụ ga-emekwanụ ka agụ agụ anaghị ama opusu nke o ji amụ ewu so ọ ihe dị n'ọbara ihe niile gbasara Chariboi pụrụ iche ahụ m onye ị ga-ahụ ebe ndị mmadụ gbakọrọ otu ihe ka ha mega mba ọ na ndị mmadụ kwuru nnọọ ka mumu na-aga right left ka m ga-isi so ihe na-eme dochara m n'anya doo m anya sị na onwe onye dịka Chariboi na onwe onye nwere ike dịka Chariboi so nke m ga-apụrịrị iche. Through Jesus Christ our Lord. Now what did they take deceive us? Ọ na-ewute m na ndị Igbo na-eme anya ụra. Ndị Igbo anọ together ha dịka ọnụ ha si agba mamịrị ya agba ụfụfụ. Ndị Igbo achọ ka mamịrị anyị gba ụfụfụ. Ọwụ ndị mfoju akpa ndị foju akpa juru n'ala Igbo. Ọwụ ndị oshi na ndị ama juru n'ala Igbo. Ọ ya ka Igbo enweghị ike ịga n'ihu. Even Biafra enwere ike ịwa ọkụ. Ese ma ndị oshi na ndị ama ahụ. Ịmana ihe karajụ n'ala Igbo wụ ndị sabotwa. Ndị ha nara ego ere ụmụnne ha ree ala nna ha. Ọ ndị juru n'ala Igbo. Ụna na-ahụ otu ndị ofe mmanụ siri mee nke ha ndị Yoruba ha emela na Ụmụtekunu mgbe e mere asị gọọmenti asị mba anyị ekweta na Ụmụtekunu asị ọnụ makwa ihe unu kwuga ọwụ ndị gọọmenti mere ha invite onye ọwụla were otu ọnụ all the western states ha were otu obi were otu ọnụ si lekwa ihe anyị chọrọ ndị Igbo na-achọ ịga ime nke ha after ndị Yoruba mechara nke ha ha ga-akpọzie IG si IG bịakwanụ ka o supervise Igbo fua adị m very disappointed iwu onye Igbo na nwụ onye Igbo ele ihe mere nnu before the war anyị wawu ndị na-ewu ewu anyị wawu ndị a na-ekwu okwu ya anyị anọkọtazi anyị awụrụ ihe eji eme mama dekori akara ha sagokwo akara ha sago so ndị Igbo ga-try ya bilite malite mara ihe ha mega otherwise ndị iro asị onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile so onye Igbo chọziri ịmụ anya n'ụwa ọjọọ nke anyị na-ahụ Naijiria ọjọọ nke a ọnụ maazị ihe unu na-eme onwe unu because mụ ha ghọta ọkwa Imo steeti ka m paaki ibu m mara otu m ga-esi lagodo ụnụ ndị ọjọọ eburukwa kedu aha ya Pope Uzodimma bunye anyị ma ya na ha na-akpanụ ọ ka ọ bịa na-arụ ọrụ ọ tụcha ndị sabotu a na-ekwu okwu ya ejuru n'ala Igbo esi m na Igbo ga-adị mecha dị mma ngwa na anyị na-ele mana ọ ihe mwute na pastors na-ahụ these days onwe nke nwere isi na mmadụ most of them will fake ma ndị enyeghị visa n'ụlọ ụka ewere nke a bụ tishi were isi ọ ihe ndị pastors mege na Nigeria kịta and ama m na imirikiti ha wụ ihe ha echekwuwere wụ congregation ga-atọrọ ha ụtọ ka ha go private jet yie shoe $100,000 a pair ọ gwụla ihe na-atọ ha so ọkwa my way iji na-adụkwa ndị Nigeria ọdụ na nzuzu ha ezuokwele imirikiti ezinụlọ ndị pastors agbasala ha then ihe mbịa chọpụta wụ ịpụtazie ga ahụzie ndị na-efere Chineke ya adịzie ka pastors ahụ ha wụ Chineke ha
ọwụdị Chineke nke nọ na Holy Bible ka a na-ekwuzi na ihe a na-ekwu wu pastọ. So ọ maka iwe ka m jiri ga gụọ egwu ahụ because nhọrọ dị na ndị pastọs akarịala. Ele nke m wu ekwurekwu nkwuga, onye nwere uche ọghọta ihe nkwuga, elekwanụ aga m ebufu egbe. Onwe ihe ọzọ mma m nwere ike imewu dan na-agwakwa ụmụ boys lekwe isorokwa this way, ọ ga-adịtụ mma karịakwa this way. Ọ gwụla ihe m nwere ike ime, na-enye ndụmọdụ kwesịrị ekwesị dịka otu nna si enye nwa ya nwa ọ mụrụ n'afọ. Ọ gwụlanụ ọzi ụmụ young boys ha maranụ ma ga-ewere nụ the advice ma ga-etufu ya. Ọ dị ha n'aka. Emeela m nke m, akagbuole m. In the next 10 years na kedụkwanụ Chineke nyere m ahụ ọma m jiri nọgide nọruo kịta. So ọ dịzi ụnụ n'aka. Ụnụ si Nigeria Imo steeti ya kwafuo na ụnụ si na Imo steeti ga-adịrịrị mma by fire by force. Ọ ga-adị mma ma chọrọ ya ma ha chọọ ya, ọ ga-adịrịrị mma. Igbo ọma ndị na-ege ntị, afa m bụ Charlie Boy. Yes, the area father, Odudu Bariba, one of Africa, and the president of ndị niile dị frustrated nọ Nigeria. Nke a wee isi mbido nyoko meta. So akpakwala ya aka nọdụ nnọọ nga otu nshiri berekwe like this, a ga na-ahụkọrịta onwe anyị anya. So ịchọ ihe ga na-enye gị obi aṅụrị, tunukwa to isi mbido TV ọ nga akọdụrụkwụ. Ọ mụnwa kwuru ya, Charlie Boy nwa ama.